Gbam. Ụda bụ enyi ụdọ n'ọkwa ya. Onye? Oke mmadụ, ewachara ma. Oke enyi m. O nwere ihe na-agbagwoju m anya tupu m jụwa the gods ka ṅụgodi mmanya. Eji mmanya ọkụ, mmanya na-enyekwa ndị ichie, mmanya ndị egede, ndị nwala na ndị ọnọchie. Ndewo, were oche, were oche. Ihe m ji bịazie nwoke jụọra m the gods ihe kpatara ndị na-achị anyị ji achịgbu anyị with force. The other day, katakata dara n'ọrụ ha, chịpụta ndị amị ha na ndị polisi ha n'ọrụ, ejide ndị mmadụ gbaa aja aja. Ụmụ Igbo aka ha dị ọcha ka eji si chụọ aja. Nwanne, ha gburu nwoke na nwaanyị dịka ha bụ ọkụkọ. E dey pain me the way our leaders si agụgọ. Asị m ka m jụọ the gods ihe o ji jiri otu a. Eze mmụọ, biko manye ọnụ gị n'okwu a. Achara man, ewo my man, aga m agwa gị eziokwu ebe a ka si ala. The gods just tupu m azụ, obi adịghị ha mma, ndị a dọnyere azụ. Ịmakwa na ndị enweghị ihere ma otu, enweghị onye ọma dị n'ime ha ọbụla ma otu. The gods si na anyị adịbeghị ready, anyị ka na-ahụ ego beer na what we see the beer. Yes, beer. Now it's very clear. No wonder the thief for money then go disappear. Na. Chai. Cha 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 cha. Cha cha coco cha coco cha co. Hey! The gods are angry. Aguna. The gods are angry. The gods are angry. Chai! Final mix. The gods are very angry. We must appease the gods, oh.